insult his reverend father. All these people that are talking trash, saying all sort of lies in the name they are protecting Ebuka Obi, I doubt. In fact, I mean, I want to call on the Roman Catholic leaders. They should go and arrest all of them. They want to scatter that church. They want to scatter that church. Ọhaneze ndị Igbo, ekenekwa m unu. Anụgona ya nụ unu fụ n'okwu adaghalị ya na mgbe m na-ekwu okwu a, na-ekwu okwu a, na-ekwu okwu a. Everybody should calm down. Everybody should gịnị? Mind their lane. I was speaking again. I was speaking na-asị, learn to pray for your priest. Learn to pray for your priest. Agwa m unu na a prophet is different from priest. Onwegodo ihe which na mụ agwụgo akwụgo m ya several years unu na Ebuka Obi kwuru okwu ọkpọ reverend sister from ebe ọ bụ onye Igbo anyị. Ọsọsọ ndị Igbo anyị bụ reverend sister, ọsọsọ ndị Igbo anyị bụ reverend father. Ọ bụgodo na okwu okwu si na reverend sister chọrọ si na chọrọ ịnụ ya, ọ na reverend sister onweghọ ndị na onweghọ ndị dị camp go January, mana onye nke ahụ na-achọ escape route. Okay, what are you people supposed to say? Okay, what are you people supposed to do? Call the reverend sisters to order. Call them, say ha na onye akwa open something, ihe akwa private, ihe akwa you decided to become a reverend sister. O nwere onye ahụ ekwuru first ya bụ reverend sister. If you bukata reverend sister, decide sị na na ịchọgo ije tụba ime mụwa nwa, you are free to go. Na Ebuka Obi kwuru okwu, onye ọbụla Reverend Chalọkụ a na-abịa bịa tinye n'ọda wee sị na that he's calling on all the whole Catholic bodies to start arresting people na-defend Ebuka Obi. Now let me talk. Catholic Church nọrọ onwe ha. Priest nwere his people na-agbachitele ya ọgụ. So you people just chọkọ nnọọ ka Ebuka Obi n'ọlụ onwe ya ka ọ na-enwe na onye sịrị unu kacha. You people don't even want that young man to receive help from anybody, to receive help from anybody. Ọ dị ọkwanụ mma, ọ dị ọkwanụ mma. Now you are calling on the Catholic bodies to go and start arresting. After all, ihe Ebuka Obi kwu adịkwuro mma. Ihe Ebuka Obi kwuru adịrọ mma. Okike ka unu esi wee address the issue, kezi ka unu esi address the issue? Okay, ekwughị ya bụ na ekwughị ya. What next? Ee nna, nke a ekwuru na ekwutekwara ya. Ị chọrọ ikwu okwu a nene ka ya esikwu ya nene ka ya esi mie ozie ndị mmadụ. Ekwugodi okwu indirectly, kwuo ya indirectly, kwuo ya indirectly, kwuo ya, kwuo ya, kwuo ya, apụtazi kpọba afa, pụtazi akpọba afa. Fada Joe Nwebe emewe countless videos in a week. Fada Joe Nwebe na address Ebuka Obi more than five times in a week, five times. Ị na-asị Roman Catholic Church that you know, Roman Catholic Church that you know, but the individuals attending it is what you don't know. Everybody, anyị niile na-agba heavenly race. Akwa for this heavenly race, that is where everybody is heading to. Enwere onye edosala ya iche. Na-Ebuka, I keep saying, na Ebuka Obi kwuru okwu na okwuru okwu dị aṅa. Ị na-ahazi unu anaghị agụ Bible, for there are some prophets dị raw. Unu amakwa prophet Igela nke Abuja, makwa ka o si ekwu okwu. Unu amakwa Johnson Suleman mgbe ọ dị young, when the younger Johnson Suleman, how he operate and how he talks. Everybody na-enwe learning season ya, learning season. Ịmụgo, as time goes on, you will progress to the extent that enwere case ebutere Johnson Suleman, o wee mepee ọnụ sị na ọ bụrụ mgbe ọ bụ Johnson Suleman, mgbe ọ bụ mgbe ọ na-ekwu okwu ka o sikwa ekwu that na nwagokwu esi gasa everything, onye ọbụla anaba. I heard it clearly because I do watch him. Imasi, because na that Dunamis member that I cannot watch other men of God. I watch other men of God. I follow their preachings. Go. I follow them up. Enwe ihe ọ ya bụ unu na-asị na Ebuka Obi kwuru ihe na-ajụrụ gị, ọ ihe Ebuka Obi kwu, or is it a new thing under the sun anọ n'ime, n'okpuru anyanwụ anụ nwaanyị nọ n'ime? Ọ na ọ bụrụ ihe na-eme eme, ọ bụ ihe na-eme eme. Ọrụ na ọha ebe anụnwa ka anyị nọ. Anglican Reverend Father Dalụwangel korikọcha, kwachaa ya iko, kwachaa ya iko. Mgbe the girl bịa bịa na-asị na ekwe ihe na a report the thing na church, ndị church, instead of taking action against him, they transfer the man to another location. Ọ bụzi Ebuka Obi kwuo ya sị na o nwere Reverend Father Anglican Reverend ndị Anglican na-abịa ọgụ si na ọ dị eme. It happened. I keep saying this thing. Ọ bụrụ na ihe anụnwa ya ebute sanitization of the church, ka sanitize ya church of a hidden atrocities a na-commit na church, let there be sanitation. And I can never stand ka this thing believe it is a church is a lie. Everybody should go inside and pray for their men of God, respectively, irrespective of who you are. And leave unu hapụ kene Ebuka Obi aka ka uzuke n'ike for once. Ọ nọ ọsọ ya ka ọsọ ya woman of God nọ na Nigeria. Ndị Igbo anyị ọsọ si ya nọ. Why other reverend fathers, other tribes afụbeghị ihe ọjọọ Ebuka Obi kwuo ya? Other tribes o, other tribes, Hausa, Yoruba, Efik, Ibibion, Benue, ọ na ha afụbeghị ihe Ebuka Obi kwuo ya? Ka ọsọsọ ndị be anyị nọrọ ihe Ebuka Obi kwuru, ka ọsọsọ ndị Igbo na-abịa Zion, ka ọsọsọ ndị Igbo na-attend Zion, ka ọsọsọ ndị Igbo na-aga Catholic. I keep asking myself that question. Why are we picking special interest in na ọgụ ọ na-ana ọ na-anọkwa na Ngor Okpala? Ndị Ngor Okpala ewe ndị Ngor Okpala akọrọgbada agbada. A young man ya ndị polisi mekọrọ ihe, ndị polisi gwa nwa ihu na-eme bet na aja sịrị bet na aja sịkwa agbake mmadụ egbe dị ya. Unu buru ozu from all the way from your market square bịakwa na Zion ground, si nọ ndị Zion nọ na police nọ na Zion ground bịa gbaa dịka egbe. Ndị polisi nọ na Zion ground, ọ ha ọ Nigerian police gbara egbe ka ọ Zion police gbara egbe? Why are you bringing the dead body na Zion ground? Unu ebulu ozu na-abịa Zion ground na oppress unu obodo unu. Ka man of God si ọ pụtara sị na ha destroy go unknown government location, unu si na asị. Okay, why didn't you people go and carry out your investigation, malụ ka ime ọhịa unu dị, mmalụ ka ime ọhịa bụ na, or is it a place unknown government ya nọ? Because man of God will talk according to report ewetara ya. Who did not investigate? Say na your people are peace loving people. Ọ na Zion ground bụ na ọ bịa Zion ground na-agba ya egbe na that ọdịtọ ebe a na-alụ, ọ dị very open, ọ dị very open like that. Bio young boy ahụ ndị onye fada gbagbu na ọgbara knockout ebe last year kwa, last year December, ka ọ cross over. Amarọ m ka that thing si wee mee agbara egbe. Did they carry the body to the church, drop ya na Catholic church ebe ahụ? Okay, now esend mgbọsị a ka convoy nwunye Tinubu ka ọsọ pịagburu mmadụ n'ụzọ, ebulu ụzọ agaba government house na police na-apụtazi on police assign ka ọ guide ya ebe a kịta si from this place na na-asị guide ya gaba Lekki Toll Gate gbagbuo mmadụ. Ibulu ọnya from Lekki Toll Gate bịawa Bema because na assign ya na Bema, ọ na be m ka onye ahụ nọ wee nwụ. You deal with the person according to the law of ndị police. Ọ na ihe anyị ka anyị kpọrọ that police brutality against the young men, which I'm not in support of it. Then why are you bringing the body to Zion? Agwago m Ebuka ekwe. I keep saying this. Ebuka Obi, ọ bụ na Imo State ama nye gị na bịawa Enugu, bịawa Abia, or bịawa Anambra, because I don't see the reason. Ndị Yoruba achọghị gị ebe ị nọ. Ndị Anambra nye gaa na ka e wee old people's home. Never for one day ka anyị nọrọ kpim that place till alụgide alụkpọ ya. Ọ bụrụzi Imo State ịbazi bekwa gị be gị bụkwa be gị na. Shame on all of you. Elemegbuo unu. Afro m other tribe na-agba Ebuka Obi. Ọ bụrụ na outsider na-agba Ebuka Obi, awa sị okay, yes, no outsiders, mana ọ bụrụ ndị nke anyị, ndị Igbo be anyị, everybody na-ekwu okwu maka unu ma Ebuka Obi. Ee, asị na ndị Ebuka Obi dị radical. Kedu ihe ha mee? Mụ have not, I don't pick interest Ebuka Obi until towards ebe late by this time last year, because I keep asking myself, what did this young man do to warrant this attack? Ntizi ishi ka mfekene ihe ahụ o mee, ka mfekene ihe ahụ unu ji achọ ka unu kwatuo ya, unu ji achọ ka onye ọbụla na enyi dị emegidere ihe a na-akwatu Zion Ministry agadebe asị yes na after all na ha kwuli ekwu. Ịmara ihe a ya eme gị ka ọ dị na gị mma ime na nwa onye ọzọ hụ ha ka ọ dị. There is trouble. Oke ọchịchọ, oke ọchịchọ ka ụfọdụ ji cause trouble even on social media. Go to social media today, onye enyelu 10,000 naira, he will start speaking against another person. Onye adasịara 1 naira, he will start, and There is something I want to address. I want to address something. There is an issue that is going on between. I saw something flying on social media. Mbaka, Ephraim Mbaka, and Ebuka, Evangelist Ebuka Obi. There are people that are causing trouble. They are not. I doubt if they are Roman Catholics, because Roman Catholic, I know, a co-Roman Catholic can never insult his Reverend Father. All these people that are talking trash, saying all sort of lies in the name they are protecting Ebuka Obi. I doubt. In fact, I want to call on the Roman Catholic leaders. They should go and arrest all of them. They want to scatter that church. They want to scatter that church. Roman Catholic, I know, cannot insult their priest. And today, you in the name you want to protect Ebuka Obi, and the Ebuka Obi himself, I know, he did not send anybody to fight for him. He made a statement that is not even good. How can you say now? I have so many reverend sisters that attend my program here. Some of them will come to Mufti, you will not know them. How can a pastor come on social media and tell the world that a reverend sister came to plead to him? A reverend sister, what kind of a what kind of talk is that? A priest, a layman making jest of reverend sisters, and some bloggers are now using it against the church. I pity some of them that are fighting on behalf of Ebuka Obi. Ebuka did not even send them to, whether he sent them, I don't know, but I want to condemn that talk insulting Reverend Father Ejike Mbaka because of Ebuka, who is a layman. When you talk about money, he has not even started. Nobody, they will tell you, oh my God, Chukwu nyere anyị aka. Chukwu nyere church aka. So all these people now now flying on social media now talk afufa. You are fighting in anụrụ Ebuka Obi ọgụ. In anụrụ Ebuka Obi ọgụ. Ebuka Obi asịghị na ọlụ ya ọgụ. He didn't ask you to fight for him. I am sure that he did not send anybody to fight for him. They are destroying the young man. They are destroying him because people will think that he's the one that sent them, which I know he's not the one that sent them. Mbaka, Mbaka, Mbaka. And somebody will come out and tell you that Mbaka is envy, that Ebuka Obi is prospering in his ministry. Ebuka Obi ebidosi afọ. And it is our prayer that God will take him more higher. But try to bring out people coming out to insult pastors. When you try to correct him, when you try to talk about him, they will finish you on social media. It is not war. We are still brethren. We are still one. We are going the same direction. May God help the church in the name of Jesus Christ.